Hi everyone, good morning, good afternoon, and of course, very good evening. It's a very sad evening. Anyway, if a man can call Uno, if I make him last weekend, but ask him can wrap it, but I'm going to tell the story now, because in the bomb massy. Now, about half I'm 18 years. He gave memory of one mania, nobody will talk. Imoni is your fool, so nobody will recognize that. If I can chop if I got send essay. Mana as no ihe ji to all mmadụ n'ụwa ka a ga-eji tụọlụ gị. Kọpụ ọbụla iji maalụ mmadụ ka a ga-eji maalụ gị. Eni dị mpụta n'ụwa ma were ajọ kọpụ maalụ mmadụ. Chineke kusu niile nke ndị agha were ajọ kọpụ maalụ mụ na my family. Ọ bụ na my intention bụ ka ọ dịrị m mma dịrị onye ọbụla mma. Chukwu bunye m enu na ose ebuni m enu. Mana onwe ebe ịchukwu a na fọrọ ntụtụ taa na ị ga-ememina m na ma amanwụ mmiri tọgbu iko na m ga-anwụ. So far na aja dị, akwa ifuru aja dị na ị na-aza aja ụkwụ, aja ga-egbu gị. Ọ bụrụ na aja etigbu gị, ọkụkọ mbọ iji afa m na-egwu ndị mmadụ wayo. Ogwu kata dị wayo, were aka ya bịa sọrị nda. Ebe ọbụla ị nọ, fụ onye aka ya dị ọcha, onye enwere ihe ome gị, ihe etie ya. I don't know how people do it. Onye enwere ihe ome gị, tukwuru ana na-atụgbo ya ashị. Ịmakwa na ị na-atụ ashị. Ịma na asị ka ị na-atụ ya, ị na-eme mkpọtụ, ị na-atụ asị. Let me tell you a very short story. Makifenji nakanda, if all the late, I try me take your time. Ogenje UK, ekum last time and Ona is away from Germany. I try me UK the other time. Go and be UK and with a visa. What people know UK, sick I create your WhatsApp group, Kaifo. Essence of the WhatsApp group, Kamara time where people get wayfare. And of course, location I got for. So I create a group, Ogambia, you call it the 90-something people in the group. We met in London. It was awesome. In way connections, in way networking, in way friendship. From London, we went to, I think we went to Birmingham. Ndanambra host to Birmingham. It was awesome. Then, we went to Middlesbrough. Middlesbrough. So, to the glory of God, Ogembata Nigeria. After group, Okwuluora UK coming. Okwuluora, I want you to listen and please, host a watch party. Copy the link to your friends on Twitter, on Instagram. Cause people, Anamachi Koruno, a very critical, vital story. And all important in Ige story. So, against the UK way better. And second close with the group. But people know there are some Matago friends there that they want to keep the group, which is true. And say I'm going to change the name from Okwuluora to whatever. Hasemumba. May change in the name. No na famodi Okwuluora. People will be more responsible. Onye chọghị ime mkpọtụ ma ọkpara ya mmadụ o cheta na Okwuluora nọ na the group. Na ọ ga-calm down. See her okay, whatever I ga-eme ka ọ dịrị ndị be ma fine. See her okay, ka m pụọ na the group. Asị m eme na the group exit. Na my presence there commands the authority, respect and all that. That was how I stayed in the group. Adị m edebaka m na the group. Ọ na-eme nwa onye arụ adịrọ ọgwanda admin na arụ adịrị ya atụba ego ana m esi na Nigeria atụwa ego asịkwa na onye a nwee problem ana m atụ ego ọbụla a na-atụ there. End of the year party a chọrọ ime asị ka atụ 30 pounds ajụgo m ha 200,000 naira ego ole ka ọ ga-abụ na pounds ka m so tụọ ego end of the year party even though I'm not in the UK. Adị m ala ikebe ebe nnọrụ ibe m na-eme nnọọ n'azụ. Ana m asị Chineke ya gọzie m ihe ọbụla ibe m na-eme ka m na-eme. Asị na a na-atụ 10,000 naira ntụọ, asị na a na-atụ 200,000 ntụọ. Group a na-emezi onye ọbụla bịa UK, friends ya nọ na group kpọbata ya, a na-akpọkọ people, aka m apụgo na the group it is only bearing my name. Onwege m ibi in 2 days now. Ọ bụ na edogo 1,000 messages there. I don't open it. Mana letoro m ama m na ha na-enyere onwe ha aka. Ọ bụ na ibi ọfụrụ ọ bụ na school gị galala ọnụ. Ọ bụ na school ịda galala ọnụ na ịchọ cheap school. Ide ya na the group they will tell you. Ọ bụ na ị na-achọ onye gị na ya ga-eke ụlọ maybe shared house. Even a na-enye ọlụ there. Ndị Igbo niile bụ ndị nwere ọlụ nọ na the group na-eme onye nweta ọlụ. O kwuo na group na o nwere ọlụ onye nwere efe ya bịa. O nwere ụdọ aka people a na-enye people na the group mma. Ọ na-eme ebe ije oge ụfọdụ enwe information o nwetara maka ọlụ ma students ma ndị mere nke a ode ọ na-aga. So anọ m I think on Friday ka m nọ people na-akpọ m na phone onye kpọọ m like I said oge m rapụ the group adị 90 something ihe group a dị na abụ 300 and something
Because onye be there funa ane off more butter friend ya. Nobody gives anybody money there. Ole so onye aru adoro mo we bi nwa akwụkwọ fees ya chọrọ ime expire. Asika atụọrị ego mụ nwasa atụ. So na funa mkpọtụ na-eme na Friday, ọ dịka Thursday Friday. People na-akpọ m na phone ke yo. Mwe zazi asi na onwe nwaanyị afia onye Imo State ka ngosi unu picture with that woman. As na afia bụ Florence onye Imo State. Na nwaanyị a ka ngosi unu ya. Mmeti ma phone number ya na internet ka unu kpọọ ya. Jụọ ya na ọmụ onye mbọ. Na nwaanyị ebe a nwaanyị a bụ onye Imo State. I'm sorry na nne eme ife but I have to do it. Nwaanyị a bụ onye Imo State. Ọ nọ na group ahụ. O bi na London. Onwe ya asa na-akpọ COS. Chineke kusu nune nke ndị agha. Tata bụ Wednesday ka Thursday. Taa Wednesday. Chineke. Ọ bụ na mma ihe bụ COS. Ka m rapụ ifu echi. Ana m anụ COS ama m ihe. Ha mama ihe ma asị na nwaanyị asị na ịchọ COS gị contact ya ka o meru gị COS. Asị na eji 10,000 pounds eme ya, na eji 9,000 pounds eme ya, na eji 7,000 pounds eme COS. Ama m ife bụ COS. Ebiro m na UK. Ahapụ m group a na 90 something. Ihe ọ dị na abụ 300 and something. Onye ọbụla na-akpọbata friends ya. Asị na nwaanyị asị na ọ na-eme COS. Na ọ bụ na ịkwụọ ụgwọ o mere gị COS. O na-ese ede na group. Ana m ere zobo contact me. Mụnwa na-ele ana. Ana m ele ana. A na-eme mpụta ebe ndị mmadụ nọ. Nsị na ọ bụrụ na ịchọ ana contact me. Ịchọ ụlọ contact me. Na ana m ele. So nwaanyị a wee si na si contact ya. Ụmụ akwụkwọ ma ndị nọ na UK onye ọbụla contact ba nwaanyị a. Nwaanyị a nara ha over 200,000 pounds. Nwaanyị a, this woman ị na-ene anya collected over 200,000 pounds. Nobody. Jehovah Chineke. And obo na m na-atụ asị ebe mba plane m ga-aba na Enugu ka nsi na ka plane a crash ya ka sọsọ m nwụọ. Amara m onye nwaanyị ya bụ mana ọ nọ na group. Ọ nọ na the group. I've never seen this woman before. Afia bụ flow. Asị na afia bụ flow. Amara m onye nwaanyị ya bụ. Enwe ndị nyere onye a 42,000 pounds. Enwe ndị nyere nwaanyị a 30,000 pounds. Enwe ụmụ akwụ, in fact, enwe ndị nọ na UK ji ekonukọ ndị nọ na bai. Ha weta 10,000 pounds ka emere ha COS. Ha nwa na onwe ha tinyachakwa again na ya. Enwe ndị lele ụlọ. Enwe ndị lele ana. Enwe ndị re shop. Enwe ndị re moto. Nye nwaanyị a, onye ma nwaanyị ya mbụ, nwaanyị a bụ onye Owerri. O bi na London. Enye nwaanyị over 200,000 pounds. So along the line ofu onye n'ime we just submit here the thing. British government we gwa na fake. Onye nke ahụ agwa na fake we bịazie na group tie mkpu. Ala we gba onye ọbụla. O nwere onye kpọrọ m na phone si m Okwuluora na ọ chọrọ ime COS. And from my investigation, ha na-emebu ya eme ọ na-aga mana ọ bụrụ tụrụ nwaanyị a. Enwe other sources eji eme ya. Mana achọpụtara m na the team bịazi bịa sie ike. Achọpụtara m na the team mechazi sie ike. Ya mere onye ọbụla ji wee dakinyelu nwaanyị a. In fact, ndị niile nye nwaanyị ego ka o mere ha COS. So ofu onye ka mma. Afia bụ ka hapụ ịkpa afia na vidio. Ka m rapụ ịkpa afia enyi m nwoke onye Imo State ọ dị ọcha. In fact, the guy made investigation chọpụta family nwaanyị a. Ndị niile, even that my friend in Nagwagi did not call me on phone and tell me Okwuluora na o nwekwa nwaanyị ọ fụrụ ọ chọrọ inye ego. Nobody called me. They gave the woman the money in confidence. A na-emebu ụdị ife eme. Ọ na-aga. So mgbe kpọba nwaanyị ya na phone, nwaanyị ya ada aza call m. Ka m chọọ chat mụ na ya. Ka m chọọ afia na phone a ka ngosi unu. Kpọba nwaanyị ya na phone. The woman could not take my call and send the area message. I sent me a message. See, greetings, madam. Please pick my call. You are online. Never send the message. Greetings, madam. Please answer my call. Maka from non online. In see madam Flo in online. Money away kuo. One you beba aqua. Semu no onyo that 200 and something thousand pounds guri awayo.
Osino onye Lebanon, either no osino onye Lebanon ko onye Kenya. No man no fake ka ga enye nsi madam na law na enwero ignorance na law na I ga bear the full consequences. Enweberu mo no nwo man na akpọ Chike na ya na da ọ na-agwa ndị mmadụ na ya na di ya bi na UK. Mana emecha chọpụta na ya na di ya ebiro. Mam no single mother, I don't know and I didn't care to know. No nwo man na akpọ Chike ya na ya na ayi. Asị na di Chike no ya na Chike read the money. Ma mụ na ọbụna Chike dị ya bụ ihe kwuru ekwu amara m nke bụ eziokwu. Amara m nwaanyị a, amara m Chike. Asị na Chike bụ onye ihe Imo State. The woman amara m, I don't know. Nwaanyị a wee bebe akwa sị m na ọ chọrọ commit suicide n'abalị due to the ụgwọ a na-agbụ ya na enwe ndị si na a ga-threaten ya na a ga-eme nke a na a ga-eme nke a. So mbịa na the group yọọ ha biko sị na ihe mere emego. Unu akpọzina m afọ nwere onye gwa munye mma. Even many people kwuru ụgwọ ahụ amara onye mbụ. Somebody added them to the group. It take the time you check onye eji afia wee create the group. Ị mara onye mbụ. You never called me. Eluzie ka egwu ge wayo icheta na afọ Okwuluora ka ede na group. After ka egwu ge wayo mkpọ nwaanyị asị a biko. N'ụtụtụ nsi a madam biko. Nsi a na people's hard-earned money they are stake. Nsi a madam Flo were ego ụmụ akwụkwọ anyefa. I didn't threaten madam. Enwede okwu ọjọọ ana m ayi ya biko. Onwe ye people amaro. America jide a terrorist na nwe classified informations. A na-epe eti ya. Ije tu onye jigo ụgwọ na arụsị gbuo ya ego gị na. Nchọpụta na group ifo kita awa people nọ na-agba ụgwọ. Group a nọ na-agba ụgwọ. Ọ na-eme ha kwucha okwu there. Some of them buru ya bujekwe the woman. Ha believe na ịgbata dị ụgwọ as a group ga-adị difficult. Ha chọrọ na emete nwaanyị imete the nwaanyị the woman enyi na massage igo ya na ọ ga-akwụ gị ụgwọ nke jide nke ndị ọzọ. So agwa m ha na the group na a ga-ekreti ha different group. Ndị ga-anọ na group a bụ sọsọ ndị eji ụgwọ. So we know how to tackle the issue. Na the main group enwe more than 300 honorable people nọ there na-akpa ife ọzọ. Every one of unu do message 1000. Go to hell. I nwere brain. Rubbish. This. Ya ọ dịka ebe Israel na Palestine na-enwe confrontation. I told them no bụ na fa continue this way. Na group a bụ mụnwa nwe ya. Mụnwa create the group. Na m ga-close the group down. It was so bad na m close the group down. Imi ife mere ji close ya down. Ọ bụ na me close the group. Ọ ka na-eme. Ọ bụ na me close the group. Ọ ka na-eme. Okay. Okay. Ọ dị ka the woman abịaga ebe a. Ọ sị na afịa bụ uche ka o meri. So, ọ bụ na me close the group down. Ọ bụ na nke a mesi another one will happen under my name. And the mmadụ ekwe ka o mee. M close the group down. Emesie my friend kpọọ m na phone yoba m biko. Mụ rapụ okwu niile a ha na-ekwu. Mụ nyelu ha aka. Mụ nyelu ha aka recover ego afuru efu. I came into their group. Enye m contact ụmụnne nwaanyị a bi na Owerri. Nsi fana nwaanyị a bigodi na UK. Ụmụnne ya bi na bai. This woman can never go away with your money. So I'm surprised. Ebe nkwe ha nkwa asị m bịa Owerri na Friday. Asị m bịa Owerri na Friday ka meet a family this woman. Anọzi m this evening na send the alum ebe the same people. Nneji gbara ụgwọ jeje toward the woman na arụsị. Eji to the woman na let me play the video kuno fo. Arụsị si na enye the woman 2 days na ọ bụ na o wetere ego nwụọ. Adaniti na arụsị m nwa ada emi ya onye mma ebe ọ sara arụ ya je chere akwa. Let me play the video kuno fo. Ọ ebe eji to the woman na arụsị tata. Onyinye Chukwu na Chike bụ agịrị ya. Na Chike unna bụ. Kera nwanne gị. Uchenna onye unu ji ụgwọ. Ndị ji ma picture nwe ya. Onye unu ji ụgwọ bụ Uchenna. Ọ bịa na mmụọ na biwele na mmụọ bana. So ọ chọrọ ịtụ unu alụsị. Naanị ibe ndị chọọ ga akọta atụ nkịta bụ unu nwere ego enye na mmụọ enye m echi na nwanne echi. Ọ bụ m na-enyere ego ya. Onye nwedịrị abụ na otie na alụsị nwa bụ iri ya kịta. Ogbube ezi ogbube famili nne. Mana ejọ ga akọta dị ahụ ka iri ya wee. Ka ịmara ibe na mmenụ maka atilas isi na ịmara ibe na-egbu gị na akịrịkị. Ya bụ ọ chọrọ ịgwa gị. Asị m na m ga-eje Owerri ka ndị enye aka recover ego. Ndị nwa ngwa na mba ejere Owerri ejego na alụsị. What is the essence of me getting involved? Enwe ndị watch video ha na mgbede a. Ha si na Okwuluora na Flow jeje rie ego ụmụ akwụkwọ. N'enu m anya biko no. I don't know how I got into this. I've never seen Flow before.
Ama mo onye flow bo. I have never had conversation with Flo before. Mana somebody to go somewhere, see the Okwuluora, na ABJ, na Flo, rirego ụmụ akwụkwọ. I don't know. I don't know how people, when ndị na-ekwesịghị na-eku ume n'ụwa, but all the rather unfortunate na ha na-eku ume. Let me call Chika, onye nke asị na ya na this woman na anyị. Atụkwuru ya na alụsị. Somebody si na mgbele a na Okwuluora na Flo, rirego ụmụ akwụkwọ. I don't know how these things happen. I don't know why people are so callous and wicked. Let me try to call the Chike. As no, yana Chike read the money. Mbada nukuo na mo. Ama mi yebu COS. Ama meba no me COS. I don't know how it happened. Ama mo nyeri biego. Jesus Christ. I hope Chike is going to pick. Hello, brother Chike. One good evening. Are you there, brother? Good evening. No, because I try clear air. I on a live video. I on a live video now because Oku akarigo. Chika chom ke call ye money ha me biko. When you wanna need stop, okay? Man, I'm trying to clear myself and clear you as well. Chika, when you were before now, imonyambo mona go kuku before biko. Before, but I followed you. You follow me, man. I'm gonna get kuku before, yeah. Madam Flo nka nwanyị akwụnyere more than $200,000 from ife gị na na-ekwu ọmụ onye mbụ mụ na okwunugo okwu before mụ na ofunugo with what I know ihe mma gila Lawrence enweghị anything ọmaghị onye bụ nwanne Chike ka ekwe n'ife mme ọkwa bụ ọmụ si m na onwe ndị zuru riri ego mmadụ na group mbi inye aka. How did I get involved? Ama m onye ibu Chike. Ama m onye bụ Madam Flo online ka unu na-efollow m ime onye mbụ mana amarọ gị maka ọgị nwa na-efollow m. Yes. Chike, what actually happened from Iyema? What happened? Okay. Okwuluora, thank you very much to bring me into the live program. I know another person I'm so read the money. As in it, so again, I do man and I didn't man. Even I was beginning to believe it. I was beginning. We make a woman again for 5,000. I come involved. Man, Chike, let me come because when you were in your more than 200 million naira. Onya agbara ọsọ. In on a London, the woman on a London, police on a London. You cannot go to police and report it. Be on WhatsApp on Anuogo. Or does it make any sense? Or the cable man again on a Lagos tonight, did my 100 million. In on a Lagos, in on one year that boss. This woman is not running. The woman is in London. Why can't you go to her house or call police? Let me say something, yeah? And when this thing started, me na Flo, we don't talk. I know, but I been a break, you know, sometimes pressure not here. Oh, she contacted me, send her a message. If I go to 9th of October, or either October or November, she sent me a message, Sim Chike, because na ya nwere contact that is working. Because on one idea na when came my sister since last year, not even true. So awesome na ya nwere contact me bia through this contact for my sister. Yeah, I can send you the chat. After this call, I will send you the chat. This is what's here now. I told me to get I can't tell you I gone through me. I go my £5,000. Awesome, but I hear real. Before now, money I don't send that I'm COS. Awesome, it takes only less than 2 weeks. Awesome, na real. Now before 2 weeks, no, I got to say. Go to Kagimwa Korea. And I said that I'm Kende. Okay, Kending can happen to send the man of fake. Yes, I'm not fake. I want the thing saying here quite real. It's okay. Someone also okay me with the deposit. They had another deposit 4,000. But raise the 4,000. I will data my sister near.
ewere data my sister passport data my sister nye were bido the thing. Even the receipt in Jekwuwa gara no na moto. Chike ka m na-ajụ gị ajụjụ due to time. Ndị nọ na group egwu wayo si na 6,000 pounds pass through your account. Keke onwe onye kwuru ụgwọ si na account gị nwa bụ Chike ka ọ kwuru 6,000 pounds. How? Okay. You are talking to the people now. Along the line, Simbiko, because as a friend, many had them. So Simbiko na enwe ego ya chọrọ ka ha kwere m na account. Na enwe ndị chere kwuru ya ụgwọ na account ya dị very busy. Okay. Na enwe ego ka kwere m na account. Na mo nwere ike inye ha account m. Say with all pleasure, once owo ego ori. Owo ego atụtara no. Ọ sị gị na account ya dị very busy, gị weta account nke gị ka o wee nata ego. Yes, also no way go no one there school na-achọ ime switch. It's okay with all pleasure. No problem. Or transfer na ego na my account. Go transfer na ego na account. The same rule 2 hours or something because other impossible me transfer ya to the same people and even. You na going live and direct. I have a diagram na group now before it close where I send them. Brother, onye nọ na comment section afia bụ Pretty Ebony. Onwe ihe ọ na-ekwu kịta ọ dere ọ sị na m enwe right iwepụ anybody from that group. Na gị nwa bụ Chike bụ onye ori na o tiri 19.5 million. Brother, ọkwa m nwa mepee group. Enwere onye mwepụ na group, close the group. Imifebere nji close o ya. Close ya because unu niile ma onwe unu nọ na UK and achọ m ka ọzọ mee. Enwere onye mwepụ na group, close close. Chike, let's face reality. Ị nọ na London, mmadụ nọ na London gwuo gị wayo, inwe proof ijikwu onye ahụ ụgwọ. What is delaying you from calling the police to arrest the person or to start investigation? Somebody in the comment section na-asị na ibe criminal na 19.5 million ya dị ya. Ọkwa Chike anọ m ebe ị mere announce your address. Onye chief gị bịa be gị. Simple. Na m ga-print ha account m ya. Ha gụcha ya, I will take it from them. They will not take my statement. Anọ m ebe ị kwuru na onye chief Chike why nwaanyị a ji play gị were account that 6,000 pounds akwụnye na account nke iji ya wee mee. Transfer it to people also transfer. Ifu na nwaanyị a bụ onye ori. O ji akaụntụ gị narụ 6,000 pounds gwazie gị ndị ị ga-ekesala ya. The same people are custom transfer and I transfer the money. Brother, from here chapter go so far, nwaanyị a ji more than 10 different accounts. Ma Naira account, Zenith Bank, Access Bank, GT Bank, account na UK wee na these people ego. Brother, all this while unu na-eme COS. Onwe ka esi mention afa, ma onwe ka esi from there. Not a singular. Even let me tell you this. This evening when I was driving back home, and when one guy from Chokomilo, I said, I don't know you. I don't know you. Cable. I said, I have Chokomilo. Now when you now all from Okwuluora group. I say, yes, I know Okwuluora group. And I'm Nime. I said, when you number because I know the idea. Na emecha ya bụ dị enwe nyere nọmba m na onye ahụ Uche Mary nsị aka ihe okpuru ọsị na ọ gbasara COS nsị COS ka ihe ọ kọrọ gị ka ihe ọsị mere. How do you say about me ka ihe ọsị dị mbọ ọsị na me na the lady the money nsị mụwa how na anyị napụrụ almost 200,000 nsị mụwa napụrụ 200,000 also no account m. This na here I go batram na account m. I carry the 6,000 from that woman. They want to put an account and I have sent them details so to transfer again. And I told them, come, I will print my statement account and give you whoever is involved. I will give you I go China. Or I will collect it back from you. But I will not post it online. To you online. I will never. It's my privacy. I told them, come out. Since then, none of them have called me. Since then, none of them
Brother, I know when I get on 1 year, very close. Care 14 me. If persuade the 1 year, call people who go. Okay. On that note, here was I put them on the one. I told her, say, yeah, a banana, or don't know, I know, all the case on here. No scam. That this your contact. Because more women she drive out to office the guy na highway come. Everybody OG register office. I went there. Kugitaka. When they na say na the guy, when they na say na the guy bụ onye Lebanon, asekwa na onye Kenya. Mba, onye Zimbabwe. And another thing when we were na ndị eliri ego ha si na ebe 200,000 pounds. Abo mbosi mi sister Flo gwa call m. Osim no asim ya sister Flo ego ole ka ị na-alụ these people. Osim nsi a na ego sebegoro okwu. Ihe ne ụdị farm wanted ihe isi ga-emebe ịchọpụta ego one na-efu. Nwaanyị asim no dị ka ebe 80,000. How can you say no dị ka ebe 80,000? Ịma ego na-enye gị. And you are saying that no, nda na-ekwu no more than 200,000. Onwofu onye mma, my friend mma ofuma, nye nwaanyị a 42,000 pounds. This guy chọrọ igbu onwe ya. Ime onye na-ekwu ife a. Ọ bụrụ igi ya ka no o ji eje kpọkọta ndị mmadụ. O ji eje nakọta people ego from Nigeria. Nwanne mana onwe ndị lele ụlọ, enwe ndị re shop, enwe ndị le moto, enwe ndị lele anị. Some brother miere wa miwe, onwe ndị tupu somewhere. Kpọrọ afa m na-akpọnye ha ahụ. Brother, I don't know you. I don't know Sister Flo. I want onye mma. Amara m ife bụ COS. Enwere onye nyeme, amadị m na mmadụ nyere mmadụ ego. On that Friday ka m nọrọ emekata mkpọta akpọ m na phone. Si m na enwe onye post na group na onwe COS. Ndị mmadụ wee nyebe ya ego. Even my friend nye 42,000 pounds. Akpọrọ m na phone gwa m. Si m na onwe ka onye ọ chọrọ inye 42,000 pounds. That guy chọrọ igbu onwe ya. As of 2 days ago. Enwe nwaanyị nọ die mere attempt suicide. Enwe woman, ịma that woman, ịma ya need ịkpọ ya afa. Ask him Sister Flo, na ọ bụ na onwe unu ị nwere, anything ị nwere anywhere, sell it and pay these people. Brother, ama m na ị na-emego this COS, ada akwụ ụgwọ ya at once. The truth bụ na ọ bụgo na enye nwaanyị a 200,000 pounds, gain ya dị ga-eru 100 or 80. Ka ebe the whole money dị. Akpọgo m ya kemgbe mgbede okwere azam. Brother, let me be honest, Chikeke, ihe njekwu bụ ka ị zara ọnụ gị. Meeting niile a na-eme nnọ ya, onye ọbụla na-ekwu na gị na nwaanyị a dị very close. And from the way you sound, unu dị very close. Ọ bụrụ na ị bụrụ a married man, mụ nwa ga na suspect romantic relationship, mana ị bụ a married man. Ha na-ekwu na gị nwa na the woman chọrọ ịkwụ dị ụgwọ na gị nwa bụ na gị nwa na-enye ya backbone. O nwere voice note mfụ na mgbede a. After ka atụchara unu na arụsị. Ịma na atụrụ unu na arụsị, a sị na eji m foto ụmụ gị jede. The woman, the flow record of voice note ka mmadụ record ya. Ọ sị na o nwere ihe mee n'ụwa ka ọ kwụọ the money. Onye ọbụla ga-ekpọ ọlọ ya. She said it, egem ya. Are you aware? Okay. Okwuluora government. These are my people. I know ni here mere ha. I didn't happy. I'm not happy because I know the situation they are in. These people, when the going was good, they go to her house. Hana kapuye n'ụlọ ya. Buru ego cash kapuye n'ụlọ ya. Ha hụrụ m de. Ihe ha ji akpọm n'ọnụ na. Brother, onwe ife na-agba m anya mmiri. Onwe onye na comment section si na me represent the Igbo students well. Igbo student ịgwa m na ị nyere mmadụ ego. Brother, Chike, before you ị nọ na group eji afa mmepe, mmadụ si na onwe COS nyebe ego. Chike, did you call me? Nwunye na ị chọrọ inye mmadụ. Did any student call me? Na ọ chọrọ inye mmadụ 30 million, 40 million. Was I involved? Was I aware? Was I onwenye gwalụ m? No. Chike, how can these monies be paid back? Ma onye na-akparị m, ma onye si na nso,
okwu ọbụla mmadụ kwuru n'ụwa dịrị Chukwu ibo mmadụ ebubo ha gbaa aja ama n'isi mmadụ ome nsị gị na onye ji afa mask ama ndị mmadụ na Facebook nọkọta one day kpọọ m na phone si mụ na ndị mmụọ bịa na-enye ya ọkwụnụ watch that video epost m on Sunday na ndị nwụrụ anwụ bịa na-enye ya nsogbu si ya jee ya ọmụ biko this one mecha mmadụ ka obi tukwuru ana close ụmụ that group ka ọzọ rapụ ime ọ bụrụ na m close that group ọ bụrụ na esetụcha nke a mmadụ ga-asịkwa na o nwere SOC na ọ bụrụ COS somebody kwụọ ya ụgwọ ọkwụcha ya ụgwọ egwuo ya wayo mara ife ọ ga-eme ọkpọba m afa ana m asị why would you be in the UK onye nwere adreesị ya phone number ya na-aga aga nọ na UK gwuo gị wayo kama ị ga-ejebe onye ahụ je jide ya ma ọkpọ police ị bịa na WhatsApp na-akọ ọnụ who does that? As I'm talking to you anyway, Minaya Mbaikuru, she involved lawyer and also police is involved. So police is doing their investigation. Egon the Madagascar, but the only thing it will take time. I wouldn't hear time and these people their thing are running out. Most of those students, their destiny is running, they need to apply. The only thing it would take time. Brother, the way flow is sounding. I'm telling you, that woman be a hardened criminal. He might be a very smart person, and I'm not so people. That woman who flow be a hardened criminal. I'm for free. And now, I take the case up, for the fact that that woman I tell you the truth, they pull come from the case. Somebody took one somewhere. No Okwuluora na flow na Roma akwụkwọ ego. Nwanne amamonye bụ flow, Chika amamonye Igbo. Chika, I've never spoken to you before. Your friend Igbo flow amaramonyo. I have never spoken to flow before. And sometimes our people even Imam, how many people know on the queue? Simbuko, the true. I will now bring you in. Oh, I'm gonna question that you're gonna Chikega flow. Problem got omniscient. Too much problem. I know how many people choga Simu because I need the rest because when in the as long as my sister mentioned, I want thank you. I want to Bisaya. Chike, anamagwa de begi. Ejiri ihe arụsị egwu. Ọ bụrụ ofu arụsị ana m ekwu ya n'iru ndị mmadụ. Ife a bụ ime abalị, mmụọ na mmadụ na-agafe. Akpọrọ gị afa na arụsị. Esi ịmana eje na Facebook igwere foto ụmụ gị. Ọ bụrụ na ị ga-akpa arụsị, kọwara arụsị involvement gị, gwu ya eziokwu. Arụsị na-egbu mmadụ. Ọkacha onye aka ya dị na ya. Aka m adịghị na ya, aka m dị na ya na o nwere akaụntụ onye mmadụ akwega. How can somebody, Chike, at your level of exposure, a woman or an account ya be busy? Give me your account to go away. How can somebody's account be busy? It doesn't tell well. The thing when you awesome that most of the transfer ya mega na block the account ya. Na block the account ya. Can they akwera m ka m ike mmenge transfer ya ego. Onye no obodo ga-agwa gị enwe otu ego esi flow into your account. They will block you. They will block the account. They have to rectify it. But that is how she told me. Account can that where I'm na account. The 6,000 pounds all kunye na account gị ka eko si wega. I will send you the whole the way she transfer the whole money. Oh, again they got transfer all the money. Yes. And you are telling me that the woman is a criminal. You know, let's call it what it is. Uchiki, my friend, you quifa. Even Ndi Igbo can go to any length. The essence of this video is to even a trouble me quifa on internet. Because if we keep quifa on internet, amakano mo na maonye kwuru ụgwọ ma onye akwuru ụgwọ nwere nsogbu. Na that thing na dey eliele. Because of that, I trouble me quifa on internet. Okwa the same affected parties dey jegwa mmadụ. Ha bịa buru afam na agagharị. Onye mere ife ọjọọ
enwe onye mụ na ya na-aza ana onwe onye ji nke ya ke ihe mmelu ndị mmadụ ego ọbụla eburu m na-agagharị. You can imagine more about Okwuluora Igbo mmadụ wayo. How possible? They tell you, is this issue na kanje mwana? Onye si na ya Igbo leader, I'm sorry for the person. Ndeba anyị I nwere nsogbu because ihe na gwenye the truth. It didn't show ihe na-eme. Ije kpokọrọ mmadụ 4 5 je na kosiri ha ego. Ndị akari 15. They are more than 15. Bro, chika onwe nke na-agba mala. Somebody nọ na comment section na men nwere right iwepụ mmadụ na group. Ịbata na group ị mara onye nwe ya. You did not ask onye nwe the group ka ipe homage to onye ahụ. Mmadụ si gị weta ego ka o mere gị COS. Ị bọdara ịkpọ onye nwe group na phone. Ị kpọrọkwa Okwuluora na phone na ị chọrọ inye mmadụ 19 million. Onye gị na ya nọ na UK ka ị were 19 million nye. Ozuogo oshi. Nye gị adreesị ya. You cannot go to the person's house to get your money. Ị nọ na WhatsApp na-akpọ Okwuluora afa. Ka ihe mmelu. Achọrọ m ka somebody gwa m ife mme. What do you mean? You bring us together. One group azogo many people on the group azogo people from depression. Group azogo people from hospital. Group enyego people all. Group enyego people nni. Group enyego people direction and counseling how to survive. And what do you know job my our brother with kidney problem. On a group, I hope I to ego there. I to go there like 4 times to ezigbo ego. Were anyere onye nwere issue aka there. Agwara nam na atu ego nto nke m pụkwa. Ekwesịgo m ịpụ na the group. Achọrọ m ịpụ asị m apụ na. Na ọ bụrụ na m pụọ kịta people ga na-misbehave. Enwere ihe a na-eme na the group mma. Ebido m na UK. Ihe a na-eme na group a biko onye nwere ọrụ ka ebe nke a dị. Ka ebe a ga-aba bus station. Ka onye nwa ka esi change visa. Onye nwa ka esi agent na-enweta visa. All these things agbasara m. Mana somebody no somewhere, you know, somebody say na mụ na gị na flow riri ego ụmụ akwụkwọ. Chike, ọ bụrụ na m mụ onye Igbo, Chineke nne m nọ n'ụlọ ọgwụ na ya afụkwa n'ụtụtụ echi. Ma ọ bụrụ na m mụ onye Igbo, ma ọ na m afụnugo gị. Chike, ọ bụrụ na m ekwunugo okwu with the flow na-abụrụ nwanne ụnyaa, a report ya to me. Ya dịkwa na amụ mma. Chineke waste my generation. Ka m nwụọ n'ihe mberede okporo ụzọ. Mana ọ bụrụ na ihe niile a na m amarọ. Onye si na mama ndị Chineke ga-ememini ya. A sị na mmadụ ga-abụ gị ọnụ na free ma onye Chineke bụrụ ọnụ ọma mpụta na ya. Ya bụ ime abalị ife a bụ 11:55. Onye ọbụla na-eche ama anya na-ekwutọ m n'ihe memerọ. Chineke bụọ ya ọnụ. Ọ bụ na onye ahụ na free n'ụwa. Ya ma na ọ bụ Chukwu kere ụwa. Ịma people na neglect okwu ọnụ mana ha ama how bad ọ dị. Chike, ị bụrụkwa my friend. Gị nwa bụ the closest person to this woman n'ụwa. Chike, mara ife mere ego ndị a. Mara ekwukwu ife ọzọ. Abụghị n'ọnụ, ọ bụ na ọmụnwa ka ọ bụgodị na o nwere ife mme Chike. Ọ bụ na ọmụnwa na-aka mmadụ tụrụ na arụsị. Mma first thing tomorrow morning na-anọ nke a bụrụ gị na arụsị ikwu na phone ije eje. Chike arụsị na-awa egbu nne gbuo nna gbuo ụmụ gbuo ikwu gbuo ibe. And the part of the money pass through you even though na isi na agwa gị nye onye ọzọ. Mmadụ si na o nyere mmadụ 19 million. Igwe amụ na ị na-enye mmadụ na you don't know me, I don't know you. I don't know ndị nyere ego. Amara m onye unu bụ unu niile. We were only helping. Abịa si m UK ka m close group a. Si m mba na group a kpọgotego ụmụnne anyị ọnụ ka ha nọlụ. How many months na group a na-enye aka na-enye ọrụ na-enye nne. Group a unite go people na-agwọ ọya na-enye hope. Ka ife mmelụ na afọ na afọ m ọfọ. Chike, what did I do? Do I know you? Do I know flow? Enweghị ọjọọ ọbụla ime. Even mgbe this man na-akpọ m this evening na-asị m na aka nye dị ya. I told him the guy kpọrọ m na phone. Listen, Okwuluora ihe ọbụla gbasara ihe ọ nwere idea. Okwuluora can't Okwuluora out of it. Na principal person not there, Florence, and the people Jeremengere were go wejine
That's the people they involved. It's nothing to do with Okwuluora or any of the admin. I told him broadly. Mwa, ihe anyị ejisi na aka m dị ya wụ na ha nwere akaụntụ ejiri kwega ego mgbara nga and the same account otu anyị si kwega ego aga si transfer ya n'ihu Chineke n'ihu mmadụ. Okwuluora onye si m na ọ werele m iji eto mmanya osi Chineke bi n'eluigwe ma obi m dị ọcha enweghị onye m jiri nara nke ya mina nga akpa business na mụ na gị na flow riri ego ụmụ akwụkwọ na-edipọt ụmụ akwụkwọ kaw mụ nwapụ mmadụ. Hey! Okay, for enwe ndị na-ama mfo end of 2024. Enwe ndị na-ama mfo end of 2024. Abụ na Chineke ka m na-efe. Onye ọbụla na-echa ma na onye a m nọ na-agbagharị ụtụtụ ehihie abalị ka ọ dịrị anyị mma. Hi, Jesus Christ. If Flo had that call him, I will call you back. Let me call Flo again. She doesn't take my call. Ayugo mu nwaanyị a were ego ndị mmadụ nyefa. Asigo mu nwaanyị a go and sell something. Ne nwaanyị a on her ring, she doesn't take the call. I don't know this woman. I have never seen her before. Amamunyo. Isi na musege. Mu nwa nke anụnwa na-eche ife nge mere mmadụ ga-eje were nke mmadụ. I have never spoken to this woman, not to talk of any monetary exchanges. Hi, nenu one ya. On her ring, your phone ya. She doesn't take the call. Hi. Ọkụ nọ n'afọ. Ana m agwa nke m ọ dị m ka Chike na nwaanyị ọ na-ayọkwa unu nọ ngwa ya na nwanne anọ m na live video kịta onwe ihe chọrọ ikwu maka ihe na-ewu kịta bụ na ihe niile ndị niile egwu wayo gị nwa bụ the only person mmade and oge ị nyere dị ego ebe gị nwa agwara m ka ezi maka ndị ọzọ ịbụ my manest man mana igwe adị m ego dị ka ị commit there how many million naira 10,000 pounds. Ọndọbụ ego gị na-ego mmadụ. Ego mmadụ, ọ mmadụ nyere mbe. And isi na the person lele ihe wee nye gị ego. Ọ rere shop ya wee nye m ego ahụ. Hi. Mmadụ rere shop nye gị. And brother, did you tell me enwe my idea? No. Adị m active na the group, so mụ na-akpa nkata na group. Mba. Ọkwa mụ na unu kwụcha brother, eweta contact nye m. Mgbe my people eje that place assign on Friday ka ha ji apụta onye nọ ha nso sa bịa na Friday ka akpa dị nkata anọzi m na mgbede anyị sendere m video ebe atụ mmadụ na arụsị onye atụ na arụ nwaanyị a bụ onye ori that is the truth nwaanyị a nwụọ kịta ka onye ga-akwụ ulu 200 and something million naira. The truth of the matter is that this woman nwere ike offer a victim also, but the thing about that now the bulk part of this money equal 10,000 pounds. Oh, you know, man, and when you carry 3,000 pounds. That is that is the truth. To start returning the one you have. Yes, so you return the one but she doesn't want to do that. That is the problem. Even though they refund people, only 10,000, then you go near 5,000. Okay, I come to down. Brother, one woman not saying I'll copy an expire. No need 2,000 pounds. Iji mezuya. Mwa poterinya the woman 500,000 tomorrow. Look at my condition. Manama manya aka were 500,000 near that woman. That woman needs urgent help because she is a widow and only a son. Wanya chore commit suicide, brother. Yeah, 500,000 tomorrow. That woman needs urgent attention. On my voice note, I send them number in confidence. The woman is never to your narrative no man with any money. You know open a lawyer. What I don't understandable. What is my involvement?
amara m onye bụ Chike, amara m onye bụ Flo. Even gị nwa bụ my man, you paid over 10,000 pounds to mmadụ without telling me. Amara dị mụ. No ka ife amebe. And onye nye gị ego na pressure go ole shop nye gị dị ego. You gave it to this woman. Ka enye gị ihe nwa na-enye. Ma amara. How can I please people? Or never involved with this thing, all the very wrong. And when imagine about it, imagine when any business make the same concerning this US. Imagine anything. All this problem put now. God, issue a matter about it. I phone mom put on the mother papa me and we see you COS. Akobalum. One day, thank you very much. Onye nke a mmadụ re shop ya 10,000 rate 10,000 pounds nye ya. O were 10,000 pounds a jenye this woman. O were 10,000 pounds. Onye amụna ya enyi m nwoke my man. Oge onye anọ Nigeria ma oge o si China bata ma ọ bata na ọmụna ya na anọ n'Owerri. Mana o were 10,000 pounds nye without telling me. You can imagine. What about ndị ma amaro? Nobody called me. Oh my God. What is no man called Yogo? Hello? Brother, good evening. Good morning. Good evening. People pon ebe o ndi na-ekwu okwu ebe no ko ihe na-ekwu okwu ebe no pon po o kan na ai na anu na-ekwu. Okay. Yeah, turn down the volume of your listening device or switch it off because On the live video. Yes, in Sonande Egwu wa yo biko ki nwere idea ya. My idea. On that group. Okay, not that group. So from me. What can you brother amamu esomu na emi COS. Ihe mmeri kwe no people ji akpọ m afa. Na mo na flow, brother ama m onye bụ flow. Eji afunu be m flow, ama m onye bụ Chike. Amaro m ihe bụ COS. Dense. Emana cheko mi lo ba live video na akanya. Matagua. Omo abie kpọrọ nke onye amị ku ya na-eme. Na aka ga adịrọ na ya. I don't know anything about it. Even though na go create a group, but a business, onye mmadụ with a business, onye ọbụla. People na-eweta business dị every day, na-eme ebori the change every day, everything na-eme. Okay, na anakata mmadụ si na anwụ onye need 5,000 pounds ka akwụọ na ha na-eme ọgbasalụ m. Ụkwa na-enye people all day. Ụkwa na-enye atụrụ ndị arụ adịrị ego. Oke ihe na-adị eme na the group. Ọgbasa, did anybody ma ndị atụrụ ego nwe onye kpọọ m sị m thank you. Ije nyezi onye mara ego kpọba m afa. That group bara ezigbo uru. Mana ihe mere bụ na otu isi wee iwe. Ọ na-ewute some people, especially ụmụ nwanyị. Brother listen. Ọ bụ na m emechiri that group nke a mechi ọzọ ga-emekwa kpọọ m afa. Ebiro m na UK. All these posts I made there have nothing to do with me. I need to protect myself. Brother, that group bara ezigbo uru. Nobody is talking about the importance of the group now. Onye ọbụla na-akpọ onye zuru ori na-akpọnye afa m. Ka ife mmelo. Ọ bụ voice note na-eme na group that time. Ya mgbe ndị ihe mere ka ha si ekwe mana ụmụ nwaanyị reaction ha dị too much. Ị ga-abụrụ ibu some of them, yes, but ụfọdụ na-ekwu okwu na-ekwesịrị ikwu. Mana gụa na-ewu iwe ọkụ, ọ leader ka ebe. Brother, abụrụ m a leader. Abụ m a regular person there. Brother, why ị ga-eji mmadụ ịmarọ gịnị abi na UK si gịnị ya 40 million naira. Ị kpọrọ do Okwuluora si ya ịmụkwa na brother. Ọ bụ na let me tell you what happened. Enwe nwaanyị si na ọ na-eme visa. Ọ gwa ndị mmadụ ọ bịa na comment section si na ọ na-eme visa Japan. Ndị niile ọ gwa weta ego they called me. Mkpọ the woman si ya ka mụ na ya nwa agreement, written agreement na state CID Enugu State Anambra. In case enyi ya ego ofel waka police take the course. Nwaanyị agba ọsọ. Ọ bụ na ndị niile agwa amụnwa bụ Okwuluora na achọrọ inye nwaanyị a 30 million, 40 million. Mma akpọ the woman. Ịmụkwa na ịma afọ m gwa the woman na ndị involved na ọma nji ego gị gba ọsọ. Brother, ndị a nọ na ndị a mee WhatsApp group ahụ dị toxic.
Anabu Madonu, Anapare Mado, arrogance, threat. Why wouldn't I close it down? All these things are under my name. All the pressure. Against one people. They turn on a group. No, delete come the group. Brother Gente. Eku charam si na mmejo were ka nje meet enwe relative the woman enwete number. Akpogo ma sim akpo mo onye na mmadu eje die. Ndị na aru die si ai bia na Friday. No Friday ka nda those doctors si ja no Monday and Friday. Friday ka mmejezi owere now. Mana onye anyị na some people na nwere agreement je to na alusi tata. Eje to the woman na chicken alusi na anyị ha 2 days. Brother, I didn't make me Obuni, he believe in our cigar, but we need to get involved in the first place. This woman can never. And me, you know, they possible. When you were a family, no, how can she eat your money? From village or from group only with the ego, brother, Amamo, close in the group because I chose him as people na sim Okwuluora, why you want a PA? Why you animate everything on my own? You can't say them. And we can one day, oh my God, anyone can your phone now. Or would a number phone, ma joy ye. Obu no nya home mediators from us no melia. You can imagine having a PA with a phone near another call. And we could just say money at 1 million. Or man or problem at the money. Now when I'm PA, I struggle. I do everything on my own, the much I can. So many people depend on you. Not this thing, not this thing. Nico. Brother, agwa ndị niile na-ekwu n'abalị na mụ na flow riri ego ha. Ama m ndị report ha nọ na group na. Ọ nwa jeje tụọ asị. Ị na-achụzi Okwuluora ka ị na-achụ onye gwu gị wayo. Ka ife Okwuluora mee. I'm trying to process it. Isi na-agba nkata. Brother, ka ife ngeme n'ụwa kịta. Ka ife ngeme meta ụwa. Nwanne people na-eche na nwere ego enwere m ego. Abụ m ego anyị na-amanage mana ana m ebu problem ndị mmadụ n'isi. Ana m enweta 2 million nye were anyere mmadụ aka. Nweta 1 million were anyere mmadụ aka. Enwere m ego. All the same people ma ndị nke nsi m enye ego tomorrow morning. Ha nwa conspire buru m na-ebugharị. Mụ na go mere business mba. Anọ m ebe ime business mma. Do I know you? Amara m onye Igbo. Do I know onye inyere ego? Amara m. Mbọsị unu me business amara m. Okwu pụtaziri unu mebe mkpọtụ. How can you give somebody 40 million? I believe unu Okwuluora na afia ka eji mepe group. Mana inyere mmadụ 40 million without telling Okwuluora. Does it make sense? Brother, do you know what is 42,000 pounds? One man with 42,000 pounds in 1 year. Without calling me to tell me. And him when you need that money. I'm a man. Miko. Withdrawn na yes, sir. Again, she tell about the right person to say about this thing. She tell prime suspect. The woman equal as a call. Anima flow equal as a call. Akachika Kuroto. Agwa, appear on be on a video. Agwa Mia. I want to voice the voice note or drop it. No one is something fishy. Akia Kuroto, but the guy person. You are Yama Omanaki there by Marigon de Madoji. Osina the woman for ya one day. See na account ya nwe traffic. Ya nye account ya ko we na ego. We account ya with akwo 6,000 pounds. Ana abona aruko. Akachika Kuroto ana abona aruko. Sapi ya no le pretend. Ana abona aruko. Brother, I'm tired. How can somebody give somebody ima na IGF Okwuluora mepe group? I said I'm getting ego na group. I say get to all ego 18 million naira. Let me take another call.
Hello, good evening. Good evening, sir. Good evening. And with from comment again a comment section. Is in our Okwuluora involved? Sorry. I wanted to say you are not involved because when you basara again at this case, in not on a UK. Not on a UK. When you basara, you remember when Mary Choro on a back when not Choribo when your mama be sent again. Yes. That day sending that thing come matali name. Yes. I was never. That was on Saturday. Oh, it's Saturday. Yes. He said the mum on one year not to Ibo. Oh, it's Saturday. Yes. Saturday can chop tali name. I know. Akagi adiro ni amanu nwere one thing nchore yogi. Enyemeko bụ na igenyere fa biko obigido okudajo. Nne the same people isi mu nyere aka je gwa mmadụ drag ya mo. The same people okwa aiku na igejo asimunu that ima nwo adi me eto onu. Ikwu na odiki na eto onu. So far no ani obodo I be the concern nkwu okwu ana eme something. Okwa ekote me dedicate onwe m je. The same people nchọrọ ịgbara ụgwọ je tụọ the man na arụsị ịtọ. Near 2 days, the woman not going to win 2 days. The woman won't get up on the onye ga-akwụ dị ụgwọ. Ndị tụrụ na arụsị abụọ ndị nọ na UK, ọ ndị nọ na Nigeria nyechara ofe ego. Mba, onye nọ na UK, ama m onye mere ya, sendịrị ụmụnne ya eje tụọ dị arụsị. Atụ chike na reflow na arụsị. Are you for real? Yes. Enwere m the video ma voice note ebe dibịa na-ekwu okwu. Enye ha 2 days. Agwago m chike kịta ọ bụ na onwe ego ndị adị ya n'aka arụsị na-egbukwe mmadụ ịma onye na-eme igbo oke ekpere na iche ike asị na ike dị n'elu ike dị n'ala ma nke Jizọs karị nne arụsị na-egbu mmadụ aka chike adịchara clear n'ife because from the voice note o send the other day o really adịghị correct ihe a bụ UK ka anọ ịpụta nnọọ were akaụntụ nọmba gị nye mmadụ ka akwụnyere gị. What do you mean by na ọ si ya na akaụntụ ya nwere traffic? Na akaụntụ ya nwere traffic. He's a suspect. He's a suspect. So if I'm better than actually make police involved in this is that he make police involved. Maya, my philo, the other people. Nsogbu ga dị ndị ga nata Nigeria ka ọ bụ ife ga-eji police wee mee. The truth now is Lilian, ngwage m ntị nne. Imana kemgbe ihe a ji eme achọrọ m ikwu ya n'internet because abụọ m somebody be UK bigo more than ọ kọọrọ m ife ịkọrọ m now na ihe a kịta ekwupụta ya ọpụta ndị obodo a ga-ebido investigation. In fact na onye akwụrụ ụgwọ nwere ike ịdị free ma onye kwụrụ ụgwọ akwụọ ma ndị free ọkwa eziokwu. Yes. A sị na ịkwụ ụgwọ inweta datin bụ crime na datin bụ ife a na-eme free mgba nkịtị. Imana ono dị na emem WhatsApp meeting na achọrọ m ịgba tiketi echi achọrọ m ịbịa UK were aka m jee police station. I want to do that. Ọ bụrụ na nwa ka m meji vindicate onwe m achọrọ m ịbịa UK mma ụtụtụ echi na ngwa ha gbalụ m tiketi. I'm coming to UK ka m were aka m jee police station report na enwe crime mere under my watch. Achọrọ m ka onye ọbụla dị involved onye ọbụla a ga-akpọta flow o weta list ndị nyere ya ego maka ọbịa sị m na ọkpọgo lawyer ọkpọgo police ya dị m ka asị m ya weta m proof na o ji police station nwere ife o weta. Achọrọ m iji aka mkpọ police. Ọ bụrụ ma obi m asị gị kpọọ ndị Bible ndị barrister nọchi ebe a let them guide you before you go to police station. Ọ bụrụ ife police before. Kekwuni nne ka ife a na-akpọrọ m afa. Why are they calling me? Ndị ga-anata Nigeria ma ime police involve ha ka nkụ. Kekwuni for why are you calling my name? Ewe na ntị niile wee ke ife na-ekwu. I remember na onwe oge ị na-post na ị eshi nne ọfụma. I post go many times na group people na-eme indicate interest. Ọkwụ na aka mmadụ si enwe restaurant. Imekata yo na from the nweta go mepe restaurant or trend ba. I nweta ego. Ọkwa na group a ka ị na-eme the advert. Asị nge kwụọ m ụgwọ wee ma advert. No. Onye ngwa anya m ego. Ke ife mmelu. No. Onwere ife mmelu aka gị dị ọcha mana ewe na ntị niile wee gee ife na-aga. Okwighọta. So enyemaka ọbụla ị ga-enye inyerufa. Obi gị dị ọkụ dajụọ ife nchere ya gị. Imana ọ dị izi isi mmadụ ewe n'iwe. But do you know how I feel? I know you will feel bad. Because ịkpa afa gị n'ife na-emerọ. O nwere maka ọ dị.
especially when your hand is neat. And only I na-ekwu ya for sure. Some people now no fan na-ekwu ya ha amaro. Obu na muna gị nọ na Nigeria na akpụta gị now, you going to explain better. Lillian. That is it. Lillian, amaro mo onye bu Flow. I have never seen Flow. I've never spoken to Flow. Amaro mo onye bu Chike. We know. I have never seen Chike anywhere. Even give myself, muna ga afunu bero. Yes. Okay, be London, in Manchester, in far. And then we're difficulty with that period. Afurongi. Yes. Amamunyibo. Aya na-ekwu na mona Flow na Chike guru ndị ụmụ akwụkwọ ya na deport nwa. Nne obugodi na elo ọfọ. Anụrụ m nke a n'ebe a nwere onye na-akpa afa gị n'ebe a. Ọ bụ ma na-ekwu nke a kịta ọ na Nigeria ka na-ekwu ya na Facebook na mgbede a. Onwe ndị na-eme broadcast iji afọ eme broadcast. Unless mo na Nigeria ka na-ekwu nke ahụ ọ bụrụ n'ebe a. Anụrụ m afa gị n'ọnụ onye ọbụla ebe a. No, listen. Enwe group of people who make broadcast na Facebook na abani ya. Na akpọ m afa. No, mo na Flow. In fact, na deport go some ụmụ akwụkwọ maka na eriri ego ha. Ha kwụnwere ụgwọ akwụkwọ. Onwe bụ onye deport. Onwe bụ ihe apụtabe anywhere. Onwe bụ onye deport. Ihe apụtabe anywhere. If you can call me now and tell me the crime, uncle, onye bokatara ụmụnne ya ọnụ, preach efa, ịnọ na the group from day one. Oge ọ bụ na nkwu okwu nsọ biko fu na onwe unu n'anya, onye nwe ọlụ ya nye nwanne ya, onye fu ụzọ ya zi nwanne ya. And a na-eme ya na the group, ọ na-eme onye nweta ọlụ. Yes. O post o the link, si onye ọbụla apply. Uwe opening enwe mana hospital, people na post ya, go to this hospital, apply, bring this document, bring that document and put. Is it not helping? It's helping. There. Nobody called me to say, Okwuluora, thank you. Nobody. No single person. Iwe gide okudaju. Onwere onye ga-abụrụ iwe happy iwe ya. Calm more down. Ife niile ga-adị mma. Ka iji nọ nwa so wefa. Kumunna I happy nata Nigeria biko. Because I conclude go na abani echi. Mgba ticket to UK, Jebuta to UK. Come with ya, come I will surrender to police, please. Something happened under my watch. Abotamu them together in love and unity, peace, in trust. Rapuziefa, help yourselves. Don't betray each other. A woman no scam offer over. Ajo Flow ego ne di ya. Was him nsia gunde mmadu na ese okwu. Because onye ji ụgwọ ga first thing bụ gbakọgodo ego no mmadụ ego no how to pay ọrịa. Yes. Osim no. Because I will advise you again. Look for some barristers, see for their advice before taking any other step, please. Thank you very much. All right, sir. Please, you will give. Chai. I couldn't have even pass it through. People don't understand my pain. Hello, Chike. Welcome back. Hello, Chike. Hello, sir. Are you there? I'm here. Chike, can you make the Flow the other day? I told you to call Flow. Back. Can you tell Flow to come to this live video and tell people what is going on? Nobody's seeing her face. Tell Flow to call now this live video. Please, can you tell Flow to call us? And let's collect the picture everywhere. Brother, we are talking about close to 300 million. Can Flow call us on audio and talk to the people? Oh, give my melody for Mombasa. She doesn't take anybody's call. But if I'm a boy, but she called me back. Biko, tell Flow to call now. Call one them mother. Obo no iya and ekwa brezo ku ya one them mother. No, after 11 and me you be again. Biko call her, end the call and call Flow. On anuru goku. Oh, go wa meroji po Mombasa. Tell Flow to call us. Biko. Ask him Chike gwa the woman opo.
Mbosa report cha ife akpọ nwaanyị akpọ ya kpọọ ya na phone ya na ring WhatsApp ya na ring ọ dey pick enye m nọmba Chike mkpọ Chike si ka ọgwụ ya kpọọ m ozugbo Chike kpọọ the woman kpọọ m Chike a bụ the only person nwere access to the woman ọ bụ na adị m ebo mmadụ ebubo mana Chike is too involved Chike na nwaanyị a dị like this isi na ha na-enwe romantic relationship I will believe it. When that's why you short group. Why wouldn't I short the group? Group. Umuru da joku na ekube na group. Ba unu na achi igbu onwe unu. You can imagine onye egwu wayo. You can imagine onye egwu wayo. Kamu ị ga-eje onye egwu gị wayo nọ na London, ị nọ na London. Come nwaanyị anyị ha address. Nwaanyị a gave them the address ebe obi ya na ụmụ ya be there. Instead of you going to the woman to recover your money, ị bịa na WhatsApp group na aka ọnụ. Ije na WhatsApp group, ijuru onye nwe WhatsApp group. Efo mmadụ ọ sị gị wunye ya 19 million inye ya. Did you call me? Okwuluora, how are you? Biko na ụmụ nwaanyị efo. The singular act of getting me involved ga-eme nwaanyị ọ rapụ igwu gị wayo. Because nwaanyị mana m ga-emenwu something. Inye nwaanyị 19 million. Nwaanyị nwaanyị ebe nwaanyị bi. Ijere na be nwaanyị je nata ya 19 million. Nọọsụ ịbịa kpọba Okwuluora afa. Why wouldn't I shut the group? Ya ma short na group. Unu ezucha oshi nke ezuru unu zukwa ọzọ. You don't I shouldn't shut the group. Ka m rapụ ya ka unu mekwa ọzọ. Ịma asị nke emejuo oyi. And many people know that the group the desperate. Ma ndị chọrọ ụlọ, ma ndị chọrọ akwụkwọ, ma ndị chọrọ ọrụ, everything. And only ọbụla the desperate, the vulnerable. Hello? Hello, one. Huh? Yes, I can hear you. Okay, I want me and I 3 times to pick record. Brother, what do we do now? What do we do, brother? I'm going to call on Abia. Let me take the call. Also, not the woman 3 times to pick it. I'm going to from UK. Hello, brother. Good morning. Are you there? Hello, Tima. Odema, good morning. Okay, I'm going to follow your program now. Thank you. I'll be very sad, man. People, they may get involved in this matter. You know? Somebody took one and up on my fan. I'm on a flow, Jesu, my Okori, oh my deport, oh my Oko. It never happened. That the Amaramonyebu flow. I have never seen flow. Before Umaru de help, oh my Oko, and would be in a group. And when you're there, rather, onye nwere ọrụ enyi ọrụ onye na-achụ ụlọ onye need counseling enyi ya adịm achọ m ịpụ na the group ha sị m hapụ na nsị that I need to leave because ebiro m na UK ihe unu na-akwụ enweta ọrụ eje shift ebi m na Enugu ha sị m na nna ọ dị na the group ya enwe more respect adịm follow ha ịmana ha na-emebu ihe eme na the group ọ dị ka ha na-emebu ihe eme enwe ndị nwetacha there before ajọ nwaanyị a wee bịa more than 200,000 pounds. I get one of them the group will help her off my so she from Scotland now, so and whenever you can't involve police here because my own because I will get and on the normal circumstance of this thing will stable matter, but they can't take it to police on the woman even police. One you send the mother voice note never to your analysis that
But now they will take ego. But Emana, this I'm with Chikewu. I'm but in your yeah, I'm victim because he's here. Get a mother there, and even business. I want to go get bank account to get bank up or against again. But that woman is a criminal. So all plan. It do me a message, madam. Talk to me. And when you get safe, you can hear more. These people now using one. Give us half of the money. Only 40,000 in year 20 or they happy. And we brought an area 42,000. That man no chori Igbo. Oh, Munya Legia. Oh, Brugomotiati for sale. 42,000 pounds. And don't you know buy it on a quota say the money. And my blame one day committee said they came off work or got to try get the other because one care. Well, I know to blame them because I'm a gay does or they are desperate. Brother, and let me tell you again, even the people able wire, they have not touched ego na buy hat equally again, which is normal in the business. And if some of them let's spend to go the game. Open no 4,000 kg a meya, you go on your back not buy no 6,000, eating again 2,000 pounds or poor gear. Yes. And they spend the gear hoping that the thing got put. Yes. So just onye ga-akpọ m nwanne simu na ife mmelo abụ na ị na-efolo nwanne I take responsibility ọkwa m nwa na nsi gị go there ị ga there ihe mee gị I chest it nobody even enyi m nwoke my maddest man nye 13,000 pounds he never called me and say guy nekwe achọ m inye mmadụ 13,000 pounds he never told me. Oh, if I make us up about na call, I want to talk to you. You see, a man, I don't know this woman. Thank you very much. Chike can let me take this call before Jane and Chike. Hello? Good morning. Good morning, Okwuluora. Good morning. Because it's on Ndi ego. Okwuluora, my friend is Okwa. Your friend is the thing is that Okwuluora, I say I want to know when you keep walking now, what he made. The thing when he made, you are not involved in the crime, and where you don't have broadcast in Ambeda na Okwuluora na flow na ụmụ akwụkwọ ego a na-deport ụmụ akwụkwọ. Brother, ana mmiri gba m n'anya. Ana m enyere brother eje m UNN spend ya 13 million. Eje ma ba spend ya 10 point something million. Eje ma IMT spend ya about 12 million. Ana m aga na enyere ụmụ akwụkwọ aka. How can I cause a student pain? Yes. Brother, okwefu ka isi na ọka nwanne na group a. Onye gị nwa na inweta ọlụ, i were job application link post o. Tell people apply. Onye na-achọ nye anya ga-eshi ya room onwete. Onye na-achọ nke onwete. Your friend ahụ nye nwaanyị ego ọ sị gị na ọ gwara m. No, Okwuluora, this is what happened. This is a very delicate issue that you cannot involve the British police, because it's not even only that you might be deported, you might even be imprisoned. It is illegal. You see? As a student to acquire certificate of sponsorship and COS. Brother, listen, brother, I call on this thing. I'm a cool fan of social media. I say my don't talk, who now causing on anything I may make underground. You lose a number down far from the Facebook. Oh, you can't be more. I have some friends here in London and Manchester. The only thing is that in this issue, unity is strength. Group image, you were angry because people were flooding your rules. Group image took everybody on our words, and it destabilizes plan of people. Because without unity, there is nothing we can do in this case. Because brother, you the group.
Nobody is talking about solution. Only ọbụla nọ dị na-akọ ọnụ na-abụ ibe ya ọnụ. And the ife mere ji mechie the group, brother. Nke a mechaa ọzọ ga-eme. Any group enwe n'ụwa trust adịrọ nwere ọzọ isi. Ọkwa ife group a kwesịrị ka emechie because the trust ahụ dị ebitere gị ya. Ọ mmadụ pụta echi onye na-emegodi nke bụ original kwuo okwu ị ga-ekwe. You are not going to do that. That is just it. But in terms of UK here, I can confidently tell you the one involved in that finance. Onye has a personal issue. The only thing is just that the group being short is in a situation that we don't know how to go about this issue. Because some people we are having some plans how we could actually get to this woman. No, brother, the truth is about 320 let me tell you, 320 million. Brother, ndị nyere the woman ego nwe group. Anọ m na group ahụ, hapụ m na group ahụ. Time ihe mere nji wee pụọ. Anyị kpasịrị nkata, ọ na-adị ịma ime ihe legally. And before anụpụ ọgụ a na-achọ peace. Mpụtazie na mgbede ọ bụrụ na the same people mụ na ha mee meeting ka nje Owerri. Ejegori na arụsị. Toward the woman na arụsị, a na-akụ ekwe na arụsị nye 2 days. Ọ ya ka nji pụọ na the group. Ndị niile ahụ eji ego ha nọ na group. Ha ka nọ na group now. Group nke mmechi bụ nke ahụ bụ afa mụ. Achọọ m ka impunity na-eme under my name. Onye ọzọ ama nzu ori akpọrọ afa mkponye n'ori onye ọzọ zu. Somebody stole more than 320 million. And I why wouldn't I close the group? Can you get a the group? Echikwu onye ọzọ jezu ori akpọ Okwuluora. O ife na prevent. The yam chapter people jigawaro sewo. Yam chapter people jigawaro sewo. The woman another day he doesn't. Brother, as at this evening, the woman si onye ọbụla je kpọ lawyer. No nwere onye oji ụgwọ. All you men in the marriage house because here there is absolutely nothing you can do unless you want to take it physical. There is nothing you could do to this woman here legally. Na-ekwu n'abalị ịma mmadụ ka aghọta onwe ya. Onwe na-ekwu okwu nsị ndị Igbo chekwa ma echekwa. Ọ bụrụ ite ọnụ ana m agwa gị in every honesty. Any day ndị Igbo nere anya ha from ha ga-efeel the impact. Nwanne ndị dị ka m mmadụ adịghị eto onwe ya mana ka nto onwe m n'abalị a. Ndị dị ka m n'ụwa ama m na ha eru 10. Brother, ọ mụ nwa na-enye 1 million naira were 990,000 nyelu mmadụ aka. Or 14,000 naira nsi ya gba. Correct, I am nka. And I'm telling you confidently the way na kpoga ha nega. Enwe onye no UK no that group na say involved like this money. Here people jigawa arose ma when they get arose frustration Okwuluora. Some people are on studentship, they are on scholarship. And the moment this got that school, you are required to leave this country. Or in the marriage you were frustration, you that woman ego. The woman and she's not over 300 million naira. 1 year. This woman ana because you're telling him anything. These people cannot go to police. They cannot. These people cannot involve police because if you get on a police, you yourself you're going down. That is the problem, and she's not saying anything at all on it. And the only woman when the went there, the group are there and the group was shut down. My friend, I'm telling you, if I have not even been to work because I cannot leave this guy, he is involved. If this guy might even commit suicide. I'm telling you, a young hefty man. Oboro sọsọ ya. Enwe ndị na-ekwu okwu suicide lu 4. Oboro sọsọ ya. So this is something a very serious issue, and the woman is not saying anything. The woman be a hardened criminal. That is the problem. The Okwuluora won't say na iso na this financial something. No, you don't talk in that group. I'm in that group. I'm just there. I'm just already there. I am non-existent. I cannot remember the last time you spoke brother, in that group. Brother, unu post na enwe job opportunity puta. Ebe ahụ ka m comment. And I'm ebim na UK. No. What am I going to talk? Okwuluora, you don't have any involvement in this. Okay. You don't have any involvement. I'm aware. Isi kita na enwe ọlụ pụta na Peckham. Ka ihe nwere comment. Ana m achọ ọlụ na Peckham. I am just there because I say monolo.
Brother, no single person kpọrọ m na phone si m Okwuluora biko na ọ chọrọ ịkwụ so person ụgwọ. Ọ bụgodị na mma na adị m nonchalant ma na ndị careless ịkpọ 40 million naira I will listen. Mma sị gị wait. Jugodi your friend, did you tell Okwuluora na ị na-enye mmadụ ego? The thing is that a very technical something and confidential that they need the email involved, because you might even be again, because a certificate of sponsorship is offered by British government and a certificate and the companies to sponsor people to bring them in to work. You don't get it illegally by a company when you want to get arranged. It is illegal in this country. So who can only get on this kind of thing? I want to give me illegal something now. Working on them, man. This is something you. Brother, thank you very much. Thank you very much. I'm very, very sad. I'm very sad. Hello, brother. Good morning. Okwuluora Ndigbo. Good morning. Ndewo. Ihe nwere ikwu bụ na aka ga-adị na ego ndị UK eriri. Definitely aka ga-adị. Amadi m ndị enyere ego, brother. I don't even know them. I've never spoken with them. Yeah, ama m na ịmara onye ọbụla nọ UK ma na ịmara mana achọrọ m ka ị get m ntị na enwere m some small thing nchi ikwu. Okay. Ịghọtago? Ịma na group onye ọbụla na group including myself. And then people on a group because he may pay that group. Because when you wanna believe in you, you're so but the woman post to Maka non the US people they pay attention until ABJ interior we second the woman. We could be na the woman name of Manando Mero no puta. Ndo mere puta mana heje bero for visa. Or with a fake document and convince them. Yeah, I know, but in the manner, equally like that now. Indeed, the woman portal. So people are mazima more visa portal, more visa portal. The bazo aka if you don't get the woman who could ya maromo. Okay, BJ could maromo. I don't know anything. I do not follow you. People patronize that woman because of ABJ interior, and because of ABJ interior will affiliation with you, like people they are trustworthy woman maka ABJ interior, and the maka ABJ interior will affiliation with you, like people they are trust brother oh back I made a mistake imana before ABJ kwuo yokuru a lot of people are kugo nwani ogo brother if obu na odika ebe mmadu ona amwa ba Okwuluora no now imo onye mbo mmadu sigi na ọ chọrọ igo ụnọ n'aka m isi Okwuluora na Okwuluora bụ ezigbo mmadụ ya ji egolu ikwuru ya ka ọ dịrị onye ahụ mmadụrị m mmọkụ ya I nwere any bad intention brother ka m bịa ị na-appoint comment mmadụ mere ama mgbe ụgwọ nwaanyị enyere ego agbara gị na ya na-ebi ije eji ego nwaanyị jidi home money o jidi home money o send the voice note na mgbede onye ọbụla kpọlọ ya na onwere onye ọ na-enye ego nwaanyị jidi ego. So ihe m na-ekwu bụ na ọ bụkwa na ihe unu mere adị mma ihe mere bụ ịzụ onye ọbụla ga-eme ihe dị mma and at the end of the day na ọ turn go bad mana o nwere group anyị close ọ dị mma in a way. Achọghị m ka ọzọ mee brother. I don't want another to happen. When you can put in all the money in a way, in another way. In another way, it renders so many people hopeless and helpless because I can they lost their money. Brother, listen, brother. Ndị niile ahụ eriri ego ha nọkwa na group kita. Anọ m na the group. I want my chapter to end. Down on a group to recover their money. Nobody should gather again under my name. And when you try create group, even give my create, you are not there. I chose him to nonsense name under my watch. Indeed, Omodi your money maybe people in that group. Omonye almost him thank you. Nobody. Nkojo me apoba mafa. I have to close it, brother, for my mental health. Echugona asim na mmadụ kpọsa bicycle mmadụ kwụọ ụgwọ ewetele ya. N'ishim
For what? I can do again a group image or the in a way. But in another way, no recover those money. People are thinking that in a group capacity amazing. Brother, group lasted. I know na the group ki ya na-eme nwere any attempt a na-eme na group a na-abụrụ ịkpọ iyi ịnwụ iyi ịkọ ọnụ. People we are abusing their elders under my watch. Enwere kita mmechi group a ka ha chọbara ego ha. I'm being honest, I calculate mwe mee ya. I know na group a Saturday, Sunday, Monday. Ọnụ ka a na-akọ akọkata ọnụ ala ọkọ ya. Akọkata ọnụ ala ọkọ ya. There was no sensible approach there or effort. You know what I'm saying? Okwano, you know a brand, Ibo Nyala, Ibo Nyushi, Ibo. No, it can't continue to happen. Okay, man, a group I met now. And when the Neku, Naka get that the which Naka got 100%. The Maromakia coming from me. Man, when the Neku, or maybe that group image make the people the notion that onye chọọ ikwu ya kwube ọkwa asị okwu dị Chukwu. Asị na onye mmadụ bụrụ ọnụ na ala free mana onye Chukwu bụrụ ọnụ ama mpụta na ya. Ikere mmadụ ebe Chineke nọ n'enugwe bụ ọnụ. Brother, ogodi ndị niile enyere ego, ndị nyere nwaanyị ego. Before inye nwaanyị a 10 million, 15 million, did you call Okwuluora and say how far the kwe yi chọrọ ime? Nobody, no single person. Eruzie ke ezurugori kpoba mafa. Na ma dey put effort inyelu ga aka. When you were giving the money, okwa se ejebe se ka oreze, anaba se ka oreze oria. Okwa esoku brother. Yeah. Just one moment. Okwa biko nwa anya si no egbu omu ya biko nwa aka ye nyelu mu ya nke kerafia. The widowed woman. The truth bụ na achọrọ m inye the woman ego n'abalị a mana iwe ejugo m afọ. Ọnụ m ejugo m afọ. Ka iwe gị gbatụnata. Nwaanyị a di ya nwụrụ, di ya otebere aka di ya nwụrụ. Ofu nwa ndị ife efu obodo Oli Hope onwe. Even the woman akpọrọ m gwa m. Ọ dị ka refund go the woman 2,000. Ọ dị ka ọ kwụrụ that's 4,000 or so. The woman refund gị ya 2,000. Ha na-agwakọ gị na enwego ndị akwụ sọm. Amadori m na enwego onye akwụ 2,000, nwe onye akwụ 3,000. Okwuluora mara group anyị mechi o wutekwa ndị UK masịrị gas. Thank God na ịma positive impact the group. Nwanne ịmakwa ndị nọ na group a. Ịmakwa okwu a na-ekwu mere some of them ada apụta ekwu okwu. Mana ha na watch everything. But I have to. Thank God na ị na-confess na ọ bara uru. Brother, ọ ga-atọ gị ụtọ na ijecha ọlụ for the day. Ishi jugo na asị nwa akwụkwọ ama m ka Ishi si eju unu. Ị bịa na group a kpaa nkata ọ ga-atọ gị ụtọ. Group a bara uru nobody appreciated me, my brother. Nobody ever called me. A na-emezi nwa ọbụla bịa UK ọfụrụ onye friend ya 60 ya na the group. Etinye ya. At least on not to depression. Nobody appreciated me. And neglect him. That is why you onye 42,000 pounds. Upon no more nyembo. Or what I'm on a phone, same guy, in a business or yana mother cholime. Kamagodi na mamakonyo, no nya gauge them. Nobody told me. Okwuluora aga m n'internet na onye na-afụkwa na-ekwu na aka gị dị n'ihe a na-ekwu bụkwa no Chokomilo. Ndị kwesịrị ma na Chokomilo, sorry to say, all the mental problem. Ma ọ bụrụ na o nwere problem, ma ọ bụrụ na o nwere ihe gị na ya ji bụ before. Ọ nwere onye mụ na ya ji. Brother, mụ na anybody ejiri anything. Ikwesịrị ma na okwu Chokomilo bụ okwu ndị agha, so you don't have to listen to him. He's just chasing shadows, you know. You just want to be relevant. So hapo okwu Chokomilo. Brother, ala chọrọ ịgba m ụnyaa. Ị guy mma. Oge m bịa UK ogonye perfume. This guy nye nwaanyị a 42,000 pounds. This boy akpọsago moto, inweta moto ọ na-agba. One powerful moto ọ na-agba. This boy akpọnyeghị ya for sale online. This guy chọrọ igbu onwe ya, nwunye ya si ya na ụmụ gị na-abịa iji. Na-enwe ihe megike ihe ị ga-akọ. And they ga buru gị anọ ndị mmadụ ka ọ nata the money ka emerụ ha the thing.
mana o nwere ncheju onye tichara ụmụ Igbo 300 something million ebe ka ọ ga-anọrị the money. Brother, let me tell you my position now. I call me ife on a Saturday. My friend ko. After me ife as business gone bad. Brother, how can you purposely take 200 million from people and think you will be alive? Iye mo wa na eche bo na nwanyị a contact you use will be fake your marrow. But again, brother, ụmụ Igbo nọzụ ebe niile. Asigi ya ngwa gen niile I kwesịrị inwe na ya. Wepụtegodi ya kwụba people. Or they are turn up. She's not doing enough. That is my problem. And some people say funyere these people ego. Oh, ndị nọ na UK natara ndị nọ na bai wee nye nwanyị a. Ha nwere onwe atinyekwa again na nke ha. Ama me water. Yeah. Ha tinye again. Biko kwụrụ ihe ọzọ ị ga-agwa ụmụ Igbo nọ na Nigeria bụ na some of them might be thinking na ndị ha nyere ego egwugo awayo. At least thankfully na ihe abata na ka ha ma onwe one lady nyere nwanyị ya ego. Eji police na Saturday je kpọrọ mme ya. Kom nne di ya ka akpọrọ. So ọ bụ na ị na-ege ntị fụ na ọbụrụ ndị amegi nọ mmadụ ka ha nye. Onye ahụ si na o nyere onye ọzọ. Nwanyị a na m egosi unu picture ya. Nwanyị a ji more than 300 million naira ndị mmadụ. Ayugo m ya abalụ m ya mba. Maka ọ sị na a na-Traditionen sị na mmadụ gị biko. Ya ka nna ajụ Chike si na the woman si na ọ ga-eje bank tata. Na the woman si na bank bata si na-enyere ya ego. At least one you could say what the mother go small, you know, I would be the mother Jonathan. One guy iji rume scam people online. Sim na chọrọ ifom si ake yo. O sim na ndị nwụrụ anwụ na-abịakwute ya na nlọ si adị yom biko. Onye ọbụla na-eche ama anya onye anọ ma afụfụ na-ata. Si na ọmụnwa ka ọ ga-ejibiri. Enigwe n'ụwa ga-wipe onye ahụ ama ndị ndụ. You can be alive. Adị m preach love o. Ị nyere mmadụ ibe gị na-ekwutọ ị mana ị na-atụ asị ịtụrụ asị na-aga na-ekwuchi ya ike Chineke ga-agba ajọ ama n'isi onye ahụ. Thank you very much. Brother Chike, achọgokwa m ịdị n'ala. Tomorrow I will try if Asimiche anyway. I'm gonna try man if there is any I will relate to you. But OTM that came out, you are not involved with this. I'm a couple one in and more woman, as I said, all of Abraham na account here was the issue because of Egon happening. There is no reason why I would have allowed her for them to transfer money into my account. The reason why they transfer money into my account was an account again because of the traffic. On your blood, you and even that money, that one I went I close the account when I transfer. I have to go to the bank and tell them I am the one who is doing it. So, man say Tige, she major, she involved, but people because how women you are a friend of me. How women buy grapati. And the way madam invite, it's okay. Boy, I say or the available cherega. Okay, available. This young one, the party. Because now right there, that is why they say. Brother, what give me about the closest person to 1 year? 1 year, if we go no man with the Gable out of Yanaro. Can you people? How do people get their money back? Him they go, I will pressure. If him no J bank or with the ego, or Jerry with ego, put a new ego cogany. Mama, Ojima apply loan. Ojima apply loan.
she went for applying for loan. Brother, this over 200,000 pounds enye nwanyị a o were ha niile nye ndị nwa na-emeri ya COS. Okay. The little ma about it. Yeah. Obro the little ino nwanyị ya nso ino onye na-ebe akwa nso you know the whole story. Nah, one I think na the little about it. I mean I be okay. John man have they ever seen me in her house? They went there so many times. Have they ever seen me there? And okay, I want to get a cash. Ah shit. Joa, me Obi East London, me be West London. Even from my house to I drive almost 1 hour. Brother, what the over 200,000 pounds? How do you go sure? Now one year I'm the whole money to these people. Can you pay the money? What happened was in your grandma, people never would go on a yenda. Kanda never would COS. On a would take Kendra with Tom when they finish payment, wine in there before Hannah Potogo. That's the little I know. Bro, you bunch of this money in Naira. And all different UBA, Access, Zenith, GTB. Or bro, so na pound ka nwanya na rege when you na Naira. One day where am I here? Yeah, that morning sing aquarium na account and I have told all of them they involved, but now that group I created. Say, come and meet me, Ealing Broadway. I will come there. I will give you my bank statement. I will give you my bank statement. I will take it. Nenu picture ebe the woman no na agụ ego ndị mmadụ n'ebe ọ na-agụ ya. Na nwaanyị a na-ekwu ya. I don't know this woman from Adam. I have never seen this woman. I've not met this woman anywhere. Brother, onwe ife na-agba m anya mmiri. Mmadụ ga-arapụbe ya. Ifre ya na group. O nwere onye ịgwa, ịrapụbe gị je were ego na cash. Wejere nwaanyị a, echikwa iwere ego wejere ya, ịkpọrọ Okwuluora, ịgwara Okwuluora. Nwaanyị a gwuo gị wayo, kama ị ga-anaghachikwa na be ya. Ibezie n'internet si na Okwuluora mee. I don't get it. Na achọ isi na ara na-agba m. Onwe ndị ije gụọ panso gị jee na be nwaanyị ya jenye ya. Ị gụọ panso gị ije na biya nye ya. Iruzie ka ogwu gị wayo, why not go to her house and collect your money? Is it not common sense? Because na ha hụna mụ na ya. Brother, I want you to tell me, in fact, make me to calm down. Mmadụ na-agba moto, jee na be nwa flow nye ego. Ịgbakwa na moto, o nwere so na-enye ya 1,000. Iwetukwu 1,000 pounds, jee na be flow nye ya, ọgba ya rọba. Flow gwuo gị wayo. Ikpọbụ Okwuluora. Gị nwa wenye flow ego ama m onye bụ. Onye bụ flow ama m onye ọ. Ego inye flow, ịgwara m mbọsị inye flow ego, I don't know. Anọ m n'Enugu na-aga agara onwe m na-agbagharị. Ke ife mmelu, tell me the reason why I should calm down. Ihe eji calm down Okwuluora. Anọ m anụ ị na-ekwu nwanne. Ihe eji calm down because one, it didn't involve this group and this group have been helping. It have been helping. I must be honest with you. This group was helping. Then onye ahụ gara na nke that woman buru cash big nke m onwe m transfer ka mere to her. Mgbe ị buru cash ahụ gada, do you have an onye gị na ya so ijidere n'aka si nna bịa tuje m? You should have gone back there. Nnakwa ya ego dide m gara ọkpọrọ m si mbịa tuje ya na nke lawyer. I met him. That lady jira tom na arụsị. Amagodi m nkịtị. Si na m dị involved. But ọhụrụ na arụsị ahụ na-ahụ ụzọ na-ekwu eziokwu. Ọ ga-asị na onye na-atụ arụsị that ihe ọtụrụ m will go back to her. Ma ya ma ezinụlọ ọ ga-ekpochapụ because enweghị ihe mere.
She didn't involve Chike. me. I didn't know her. Chike, as it is, all again was only person yana nwanyị a na-akpa. Ọ bụ na ị ga-esekpu nwanyị a na sekpuri ya na. Enwe about 4 people chọrọ igbu nwa maka nwanyị a. Why nwanyị a ji do the wicked? Why nwanyị a ji do the wicked? If not for you, nwanyị a ma ngwa m okwu. This woman will not talk to me. Nwanyị a refused to take my call. When the going was good, none of them contacted Akwahoma. But I gonna get the woman, and we don't mention them, and we don't them. But at the end of the day, now things have gone sour. Eh? Only over like Pachoboya and blame. Only Hannah's no yammer. Can you Okay, for Ndi Igbo. Any day man norozi. Unu ga-echeti ya for more than 100 years. Obuna, brother, let me be very honest to you. Obuna mbo onye Yoruba mo onye Hausa, onwudi protection aga na-enye m. Isiagu call nonsense, see the unfounded about me. People will put you where you should be. Ndị Igbo dey protect me enough. Ke ife mmelo. Nwanne gogodi bi ihe mmelo. When I say that hotel, me na lodge. Me no mum no here na arahụ ụra. I'm with my family. Brother, atọ na alụsị, sort yourself. And the truth bụ na ego ga through you, sister. Ndị a na-ekwuzi na, in fact, ekwukata the way you are close to the woman and believe okwu. Adị m ekwu mmadụ okwu n'azụ. O nwecha voice note is send ha si na ị na-defend the woman. E get on ya bụ eziokwu, but everybody was saying the same thing. And I told him, why should I give my account? Your friend, and I'm singing account there with a problem. Why can't you even Iwaji my account already before Ishi on because both for the both for the money ego. You know some now I put an account. So why would I say no? Only maybe Gina had to put motion. Lodge in the hotel. Okay, brother, let me be very honest this night. I'm sorry to disappoint everybody. Anything basaluega akamaderozia. So onye rego ya je na ya. It's very simple. Actually, me eating young there, but the way it's going, and I'm very happy na my short to go the group. I will no longer be involved. Gina nwanyị a dị na mma, they are calling you. Onwe ebe akpọrọ unu jeza. Okay for alụsị. You can play with God, but you don't play with alụsị. Ọ bụrụ na ha je tụọ m na arụsị echi maka ego ha, mgba moto jekwula arụsị. Mụ nwa bụ Okwuluora ga-eje n'iru arụsị. Gwa na ma amara onye dị woman bụ. Gị nwa bụ Chika, I don't know you. Ma onye kwụrụ ụgwọ sef, amara m onye ọ. Ma ego nwa na-ekwu afụrọ m ya. Amadị m ka esi bido, amara m ka esi na. Thank you very much. Man. Hello, good morning. Okwuluora. One day, good morning. Morning. I'm very sad this night, brother. What I'm man, my brother. What I'm man, more no UK anywhere. When I know I'm not the group. As a brother, Okwuluora. Go ahead. Yes. Please turn down the volume of your listening device or move away. Oh, I'm gonna confuse again. Just talk to the phone. Okay. Yes, go ahead. It is save life on them, madam. UK now, Mandela Nigeria now, with Ihanaka now. Ihe mebu. Ndị na-emere akwụkwọ a na-emere COS ya. Na mo bụ UK. What I mean? Yes. Ndị na-emere akwụkwọ o nwere agency name eji eme COS ya na-eme. The company nwere afa. Ọ bụrụ afa the woman.
So now I say making no report, man, coming and cause if I had involved. I'm with company name, HMS here. If I UK now, I'm already qualified to issue COS. The registered with UK. Obuno Wayo. UK I'm the Wayo. I report all that name agency. I'm involved. They will do investigation. Find out the agency and the money. These people don't want to go to police. How on a WhatsApp now? They don't want to go to the police. I don't now. No, if my joke, and now more UK. Now what's I more on your work? Up, mana, yeah, but one more on your horn. Mana, I'm more for one of my figure of cop. Now more UK. Now more into this more my yara UK. What that meaning? So as I police, that company when name. How come name? One year they could know a fake name. No jegodi or fuzzy those people. Cock and bull story. They will not. They don't want that. No, no, what's up? One day, thank you very much. Thank you. And when you our form, this thing is very, very funny to me. Aye. This thing is very funny to me. Again, I'm mad in the UK. In my beer, you will go near Nigeria na beer. You will to receive. You will to receive. Ogwogi wayo. Come here, na hachina beer. E beer na WhatsApp. I don't understand. All the cabin no Enugu now. Will go near Nigeria mad na beer. In chop turn of fake. Come on, me jena bonya generally go more police more army. Jesus Christ. No, thank you very much. I cannot continue. I cannot continue. It's a shame. Oh, man. One day, chori ko oku na live video ka emecha. Why you open a live video? Attire, just chip in something there. Oh. Okay. All right, go ahead. Okay. Yeah. My brother, the team on Brihige, we were too much, but there was a solution to the problem. Because yeah, name is on a was on the camo we went over there, but on the bias the amoeba. Madaga put us in no way contact the COS, a very good year Diego. I was in I don't be rude or the Apple police. Yes. And you couldn't have police now give Bunam mad, but sometimes UK law will call it say work. Only now mad ego oh why you go Gundia. Yes. And from my own observation, the woman now the Zimbabwean people, I don't know why you're jabbing the Zimbabwean it is in the Nigeria Muguna or how can I use it. So and the Zimbabwean one Babu na hagwa the woman na the woman na gwande mmadụ not 10,000. Onye honda more than 4,000. Zoku. You understand? Oh, ka say made the day. So the woman just some money, but greediness and wickedness in the banya man were release go during the madam ko jeji. One men atore ya na so na enwe ihe again. So ihe ndị a niile ji ego ha nwee ike ime bụ ha bịa together. Okay, who be get a police involved. Their money got put up. But what they have get me? All the car na mmadụ nọ n'obodo a na asị na ebutere ọgwụ na bịa ọmarọ. O nwere ike ata ya afụfụ mana ọ bụrụ afụfụ ata onye medicine ka a ga-ata ya. So ha atụ n'egwu ha kpakọ onwe ha ọnụ. Another thing ha nwekwara ike ime bụ amara ebe the woman nọ ọkwa na London ka ọ nọ London ha niile ma bịa o nwere ndị na-ewejeri ego cash they know her house. Achọ the woman nwere ike ịnọ na one Igbo association na London. Ha ga meet ndị a try go dike ejiri ya nwayọ
ma ihe a ga-eji nwayọọ mee. Ọ bụzi na ha ma njinwu nwayọọ mee eme ya n'ike ha ga-enweta ego. The woman ka ji the money. Ya na-agwa gị bụ eziokwu ọ ka ji the money. So ha atụ na-egwu na onwe ihe ga-eme ha. Why? Ma even this person na-ekwu na apasi ego na akaụntụ ya. Ọ gwa the woman ga-eweta ego. Ihe ọ na-ekwu mmadụ si gị ga-etinye ego na akaụntụ gị kwesịrị ịma ihe ebe dị ego si adị. Na akaụntụ nke ya nwe trafik. Yes, enwere m a friend eji maka ekuchi akaụntụ ya n'obodo a. Because na ọ mara mmadụ etinye ego na akaụntụ ya. Nke a ya nwa adịrị involved na the thing. But this guy na-ekwu na the world si sound. Mụnwa ma bịa a friend esi na akaụntụ m tinye ego ndị na dị too soft to si adị mba. Brother, how ihe m chọrọ ịghọta bụ how am I involved in this? Ọ na-enweghị gbasara gị because ndị niile mere that thing ana m eblame ha. Ọkịta nnọkịta anọbụ m na that group a na-ekwu. But onwe ka m si eme ihe m bịafụ the way ndị Igbo anyị na-esi akọ ọnụ online the thing na-ewe m iwe ndị nwanyị pụọ dị one day. Agwa gị na na-apụ mpụ. Ọ stọpụ mụ na gị na-abụ keep in touch. Ọ bụrụ na onwe ya achọrọ ime dị ya mfụdụ atịn m ga-akpọ gị sị gị nwanne na-ekwe ihe mmadụ chọrọ ime ebe a ịma maka. Very simple. Ọ bụ ọzọ okwu sere ndị akpọba gị na ịma maka ihe ma agwa gị maka onwe ka o si gbasa gị. So the thing awana gị isi ihe jụna gị ụra kama ọ bụrụ na o nwee ebe ị ga-esi nye ndị mmadụ aka like a guide ha ka ama ka a ga-esi recover their money. Onwe dị mgbe ị gaa niile ga-apụtacha. Brother, no single person ndị dị affected more than 15. No single person called me and si m Okwuluora na-ekwu na ọ chọrọ inye mmadụ ego. Ị na-eje kọrọ eze ị nabazi ya anaba ịkọrọ m. Does it make sense? O kwesịrị na-enye gị nsogbu kama nke iji bụrụ mmadụ a sị na ikwutọ nwa mmadụ ka ogbugbu. Onye na-ekwutọ gị maka na ị na-eme ọfụma. That's the truth. Emekwenu m onwe m eze. Ọkwa Chineke bunye ime enu. Ị naghị eme ọfụma. Nwanne m ga-emu ntị otu a nọ in my own little way enwe m ndị nsokwa bụrụ leader na ya. Mmadụ ga-abịa gwa gị something ga-ewe gị iwe maka na ọ fụ na ị nọ n'isi ka ọ ma ka ị ga-esiri ya aka. But the way anyị na-esi eme ya bụ enwere ga-abụ mmadụ bịa gwa m sị m na ya bụ onye Enugu steeti ọ chọọ ego anyị enyerere ya aka na o gosiri na ọ bụrụ na ọ na-anwụ anwụ na ya mazụ ya nsị na kuloda. Dịka mata m some days ago na-achọzi ka ndị Enugu steeti nye gị ego ọ ka esi eme ji nwayọọ. Ọ bụrụ na m ji the money ma na ihe ịchọ iti ya mee based on the I will give you from my pocket. But again na-achọ dị too much. The Enugu State Association amanyenwu gị such money na ha enwere. So ndị be anyị na-ikwu ajọ okwu ọ dị very simple and common mana ya ewutere gị ọ maka na ị na-eme ọfụma. Ọ bụrụ na ị naghị eme ọfụma mmadụ ama nkwutọ gị. So thank you very much. Thank you very much. Ịlarụta ụra m ga-agwa gị something else na phone later on. Thank you very much. Ihe a bụ onwe solution enugo. No problem. Thank you very much. Good night. Gị dị frustrated ị ga-adị ịkpọgbu onye aka ya dị ọcha. Ọ dị ka ọ nọ na mbịa na-akparị gị asị nwaanyị ji akparị gị nsị na ndị frustrated. How can you be frustrated if onye nọrọ onwe ya na-akpọ ya? I were ego gị nye mmadụ without telling me onye i nyere ị ga-ama ama onye ahụ gwuo gị waye kpọbazi Okwuluora afa. I'm trying to process it. What have I done wrong? Onye nke kpọọ m ụnyaahụ na nwe one woman onye ebe nwa onye ahụ scamụrụ ya sister ịnọ n'Enugu kwuo onye nọ UK ya mara £6,000 no COS were £6,000 nye mmadụ na
mụnwa amadị m onye bụ sef onye nyere gị ama m onye ama m ebe gị na ya wee mata ije were 6,000 ma naira onye ị ga-convert ruo 6,000 pounds na ọkụ weta gị COS ka i wee bịa UK amara m onye ịbụ amara m onye i nyere ego ọ batago n'okwu ịkpọọ m ka m bịa sọọ gị